Cha-cha-cha-cha, Igbo mmanụ. Yeah. Igbo rien. Yeah. Igbo ngon. Yeah. Igbo karuono. Greetings to everybody. It's your boy Keno. Today I'm going to send this message in Igbo and in English. Pay attention. I am talking about the content creators, our musicians from the eastern part of Nigeria, Igbo land. Bikono, ejimohera we na akpọ ọhaneze ndị ike, ndị kajara akaja, ndị odogwu, ndị Chukwu nyere onyinye mara mma n'ala Igbo. Ana m akpọ unu wee na-asị unu biko n'oge ruole mgbe anyị ga-eji wee na-akwalite ndị content creators anyị. Ụmụnne anyị bụ ndị na-eme ihe onyonyo dị mma na ndị na-akwụ egwu. Ụmụnne anyị unu anya unu ga-ahụ na content creating ewepụla ọtụtụ na ihe na-adịghị mma. Content creating ewepụla ọtụtụ na ihe rụrụ arụ. Content creating ewepụla ọtụtụ ime ihe na-adịghị mma n'obodo. Content creating emekwala ọtụtụ ha dị busy oge niile na-achọ ihe ha ga-ekreti ka ha ji na-enweta ego na social media. Onye ka ọ ga-abụ ọ yara ime ihe dị mma enwe onye ga-afụ ebe a na-echi ọzọ gawa ebe a na-arụ agwụ. Because of content creating, many of our youth have stopped doing some negative things. Because of content creating, many of our youth are always busy on social media, thinking on how to grow. Because of content creating, many of our youth are living fine. But today, I am passing this message to each and every one of the Igbo son. Let's support our own. Let's support our content creators, no matter how little, how big that they are. I'm using this opportunity to recognize each and every content creators from the eastern part of Nigeria. Are you from Enugu State? Are you from Imo State? Are you from Anambra? Are you from Abia State? Are you from Ebonyi State? You are highly recognized. You are highly welcome. I want you to know that as a creator, don't give up in whatever you're doing. Ike agwụkwala gị nwanne. Jisie ike maka na ihe ọma anaghị agwụ agwụ. Oti ndị Igbo si onye buru chi ụzọ gbagbo onwe ya n'ọsọ marakwa that ihe ọbụla ị na-eme always start with God. With God, all things are possible. Ndewo n'Igbo nke m ya mara ọnụ mma nwe ihe ọzọ m buru bịa ọ bụ akwụkwọ maka ndụ bịa ka anyị na-akwalite ndị nke anyị. Ndewo ya gaziere unu.